ndị nke m ndewo no mgbede ọma nọ tata. Anụ m ekene unu tata bụ afọ bụrụkwanụ abalị iri na abụọ na anọ n'ime ọnwa agwụ. Ama m na unu echegidego chegide mana ịbịa leti ka abịalụchacha mma. Ndewokwanụ. Ama m na arụ uresi unu ebe unu anọ na unu mana ebe anyị nọ bala ụba, ebe anyị nọ erika n'ụwa, ebe ụmụ Igbo na-erika n'ụwa. A sịkwa m unu na Ngozi Chukwuka Adaobi Ijele na-ekenekwa unu tata. A sịkwa m na tata bụ afọ, na ejikwa m n'aka na tata bụ afọ fọtala anyị niile ezigbo ife. Anụ m ekenekwa na ụmụnne m, biko nọ etu akara nwaanyị ka ọ na-atụkwasa, welụnụ m ka nra, welụnụ m ka nside. Okwe etu udu si fụ m ka nra. So kwa ụbọchị mpụta mbulu ụzọ wee godulu mgbaghalụ wee na-ayị unu si unu gbaghalụ m. Ọtụtụ ka m na-amarọ nke mma ka mma na-ekwukwanụ. Onwere onye ndị Igbo si onye dị mma n'azụ, onwere onye dị mma lue n'isi. Mụ adịkwara nụ mma lue n'isi. Abụ m oje eleti n'ọdụ anụ. Mana ụmụnne m, etu a ka unu sikwa wee fụ m, welụkwanụ m etu a ka anyị wee na-aga n'iru, ka anyị wee wele udo na ọṅụ wee na-aga. Maka na ụgbọ anyị bụ ụgbọ ndị ọma, ụgbọ nke na-elu ana Igbo, ụgbọ nke a ga-eji wee kwuo na ụmụ Igbo wee na-anụ arụ na mkpụrụ obi. Daalụkwa na asịkwa m unu nnọọ, nwanne m na-asị m nnọọ daalụkwa. Ekene ọmanụ. Tata asịkwa m ka nchelu na ọjị, ebukwa m ọjị wee bịa sị ka nchekwala unu ọjị nke taa. Nekwa na ọjị ụmụnne m, nekwa na ọjị, takwa na ọjị. Ebe unu anọ na ọjị ka nwaada ji wee bịa tata, wee sị ka o kenee unu na eke, kenee unu na oye, kenee unu na afọ, kenee unu na nkwọ, na ọ nwere ndị dị ka unu. Maka gịnị? Nọọ unu chelụkwanụ na ndị mmụọ abịakwago. Chelụkwanụ. Chelụkwanụ na ndị otu analog. Anyị bụ ndị analog, anyị abịakwago na anyị amakwụ ka esi emekwa nke a, o wee kụba ebe ọzọ. Chelụkwanụ ka mmalụ ka m si edozikwa ya na ọtọ ya liga iru. Chelụkwanụ ka m tụgharịkwa fon anyị. Oke, ọ tụgharịga iru ebe ife niile kwasasịla akwasa. Nekwanụ ọjị ada unu nwaanyị butelu unu ka anyị wee taa. Maka na ama m na ọ nwelu ndị ka na-ekuni n'ụla, nwee ndị nabala anaba. Mana ebe onye anọ na nekwa na ọjị ụmụnne m ka ọ dịkwanụ. Ebe m nọ uchichi akpalugo ọjị. Ebe m nọ uchichi akpalugo ọjị. Nna m Kingsley nwanne m daalụ, ọ dịgo mma. Ebe m nọ ozikogo n'unu etu ada unu nwaanyị si wee ghasasịa azụ studio ya.
unu gba nọ n'ọnwa agwụ ka anọ anyị nọ n'ọnwa agwụ ya bụ na agwụ ya na-eme ife o ji bụla agwụ ọbịa bụlụ na ya ka m bịakwanụ na ndị na-ezi ozi aka nkụ amarọzi m tata dịzi egwu trafik ka nkụ biko na ụmụnne m ọ bụrụ unu na-ege ntị biko zitedebe na ozi a na ya abago ọlụ o daalụ na ebe unu anọ na anụ m ekenekwanụ gbayalụnụ mmana ọlụ ka anyị bịalụ etu anyị si tekwụka nzikọkwa ndị ụwa akala anyị ada ama biko ụmụnne m ndị na-ezite ozi zitedebenụ o ndị na-edesi ma WhatsApp ma ndị ọzọ ka anyị wee na-agakwanụ ife a na-eme daalụkwanụ daalụnụ rinne ka anyị gaba n'iru ozugbo na-egbula oge rinne unu mana unu aya awara ọjị mana mụnwa bụ ada unu nwaanyị onwekwana ife na-ama ịtụkwanụ nzu so ka m welukwanụ nzu ọṅụ wee tụnyekwanụ nekwanụ nzu unu mana nzu bụ ọṅụ nekwanụ nzu ka anyị wee tụkwa nzu wee maa na-eji m ọṅụ wee pụta eji m ịfụnanya maka na unu nwa bụ ndị nkweta na fa daalụkwanụ tata ife anyị na-ekwu maka ya bụ nsọ agwụ tata ife anyị na-ekwu maka ya bụ nsọ agwụ na mmemme agwụ emume agwụ nke a taa ka anyị ga-akwụsị ife niile gbasalụ ọnwa agwụ maka na abalị one na one na-abịa anyị na-abanye n'ọnwa ifejiọkụ abalị one na one na-abịanụ kalenda anyị ka na-agbagwoju ụfọdụ ndị anya maka na famọrọ na tata bụ abalị 14 n'ime ọnwa agwụ emefe a na-eche na tata bụ abalị 17 ọnwa agwụ ọ bụ abalị 17 ọnwa Jun ndị bekee mana anyị anọrọ n'ụgbọ ndị bekee anyị nọ n'ụgbọ ndị Igbo anyị nọ n'ụgbọ bụ anyị naanị Igbo anyị nọ n'ụgbọ nke anyị na-akụrọ mmiri anyị anọrọ n'ụgbọ nwa bekee atụkwasịlụ eke oye afọ na nkwọ mba anyị nọ n'ọgụ arọ nke ndị Igbo a na-akụrọ mmiri ya bụ na tata anyị nọ n'abalị 14 ọnwa agwụ bụ afọ nwa bekee ka nọ n'abalị 7 Jun ọnwa nke nyanwa Jun fọ mmụọfa eze nwanyị fa na-akpọ Juno anyị nọ n'ụgbọ nke anyị maka na onwelu ndị na ọka anya bụ kalenda ka na-agbagwoju anya biko ebe ọbụla unu ọgụ arụ anyị afọ ọnwa ọbụla unu fụ ọnwa ọbụla anyị banye n'ime mkpụrụ okwu ndị edese kelekele bụ nyanwa bụ ọnwa nke bekee kalenda afọ anyị ma ọgụ arụ afọ bụ nke anyị ka ọ bụrụ nke nwa bekee ka nzikọkwa wee nụ ndidi ụmụnne m maka na ọnwa achọ m ka nkwukwu ya nwantịntị ka anyị wee na-agakwali n'ihu anyị nọ n'ọnwa agwụ n'ọnwa agwụ kịta so ọnwa agwụ anyị a tata bụ abalị 14 n'ime ọnwa agwụ abalị 14 anyị a n'ọnwa agwụ ị na-anya ị ga-afụ Sunday 17 ebe a nke a bụ that small Sunday 17 pelumpe bụ ọnwa bekee ife ndị a niile edesi mkpụrụ okwu edesi pelumpe bụ ọnwa bekee Sunday 17 ịgakwa ebe a Gregorian section ị ga-afụkwa Sunday 17 ya biko anyị anọrọ na tata abụrụ abalị 17 ọnwa agwụ
tata abụrụ abalị 17 ọnwa Agwụ. tata bụ gịnị? Tata bụ afọ, bụrụ abalị 24 ọnwa Agwụ. Daalụkwanụ, ka anyị gabakwa n'iru ozugbo. A sị m ka m kọwa anya obele maka na ọ nwere ndị na fabia gụsị anya ọgbọgwụjusie fe anya famarọ nke bụ fechie na famarọzi fagụghelisizi afịa eke ọya adị adaba. Mana m atara anyị maka na ndị Igbo si na-adị amụ aka ekpe na nka. Anyị dịzi ka ndị na-amụ aka ekpe na nka, mana anyị ga na-amụ ka ife anyị ga-eme. Ọnwa anyị na-adị iche. Anyị ga-ebu ụzọ obele oge kịta ya ọnwa Agwụ anyị agwụsị, anyị amaba n'ọnwa Ifeji ọkụ, mana nwa bekee ka ya anọkwali n'ọnwa Juun ka agụlụ na-aga. Ọ bịa bụrụ m ya. Ụgbọ ndị ọma na-aga, ụgbọ ndị ọma na-aga, ụgbọ anyị bụkwa ụgbọ ndị ọma, ụgbọ anyị bụkwa ụgbọ ndị ọma, ụgbọ anyị bụkwa ụgbọ nkejelu n'ala Igbo. Ewo ụmụ Igbo solunum lụa n'Igbo. Ewo ụmụ Igbo bịa kene kai n'ala Igbo. Ewo ụgbọ ndị ọma na-aga, ụgbọ ndị ọma na-aga, ụgbọ anyị bụkwa ụgbọ ndị ọma, ụgbọ anyị bụkwa ụgbọ ndị ọma, ụgbọ anyị bụkwa ụgbọ nkeji anana n'Igbo. Ewo ụmụazị bịa kene na-ana mụ. Ewo ụmụazị bịa kene na-ana mụ. Ewo ụmụ Igbo bịa kene ka anyị na-anụ. Ewo ife ọbụla dị mma, ife ọbụla eji aga n'iru, onye ọbụla na-eme ọfụma, ife ọbụla na-eme ọfụma, okike kele ụwa, ife niile dị n'ụwa nwere iwu. Ife niile dị n'ụwa nwere iwu. Ekwugo m okwu a na mbụ. Onwero ife iwu na-ejiro n'ụwa. Onwero ife iwu na-ejiro n'ụwa. Iwu ji ife niile. Etu a ka ọ dịkwanụ n'okike. Okike kele ụwa iwu jie. Eke, Oye, Afọ, Nkwọ iwu jie. Agwụ iwu jie. Tata ka anyị bịa ka anyị kọwasịa ọnwa Agwụ ka anyị wee na-agakwali maka gịnị na ebe anyị na-eje eteka, mana ebe anyị na-eje dị nso. Ụmụ Igbo ibe m, ebe anyị na-eje eteka mana ebe anyị na-eje dị nso. Gịnị ka m ji si na ebe anyị na-eje eteka mana ebe anyị na-eje dị nso? Igbo kwuo sị na taa bụ gboo. O ife Igbo gwara anyị na tata bụ gboo. Ya bụ na mgbosi ọbụla mmadụ mata ife na ọ dị mma. Mgbosi ọbụla mmadụ ghọtara ife ọ dịgolie mma. Mgbosi a Igbo si na taa bụ gboo. Igbo sikwanụ na gịnị na osi taa dị mma na ọdịbalụ gboo. Na osi taa dị mma, ya bụ osi taa dịbala anyị mma na ọdịgolo anyị mma. Na ọnwa Agwụ anyị banye ife a kịta, unu ma ife niile anyị na-akọ tupu mgbe anyị bidoro kọba ife niile anyị na-akọ. Ife anyị na-ekwu maka ya bụ gịnị? Ike okike. Ike okike ụmụnne m. Anyị ji ike okike akọwa mụnwa na gị nwa. Ife mela anyị ebulu ndị Igbo. O nwere ife melụ atụlụ ọbụla atụlụ, nwee ife melụ ọkụkọ ọbụla ọkụkọ, dị iche from ọbagwu. Ọkụkọ abụrụ ọbagwu. O nwere ife melụnụ kpatalụ na Igbo dị iche from agbata obie. Ọ bụrụ na Igbo makalịla agbata obie, ọ bụrụ na Igbo makalịsị ụwa niile. Ife anyị ma bụ na nke anyị bụ nke anyị ga-adịla anyị. Ndị ọzọ nke fa dịlụfa mma fa were ọnụ fa kwubie. Ụgbọ ọnụ nwanyị nọ na ụmụnne m, ọ bụrụ ụgbọ ndị ọzọ, ọ bụ ụgbọ ndị Igbo. Abịarọ m ebe a ito nwa bekee.
abịarọ m ebe a ito ụka, abịarọ m ebe a ito ndị agbata obi na-eli ofe mmanụ, abịarọ m ebe a ito ndị chale ndị Ghana, abịarọ m ebe a ikwu maka onye ọzọ na-abụrụ Igbo, maka na Igbo gwara anyị ekesịa n'obi ekeghalịa na mkpuke. Ụwa niile dị mma n'ụdị nke fa, okike niile dị mma n'ụdị nke fa, falue fa kwuela onwe fa ọnụ fa. N'ụgbọ anyị a sọọsọ Igbo ka anyị na-ekwu maka ya, ọ bụrụ ụmụ ya. So mgbosi anyị bidoro kwuba okwu ife niile anyị na-akọ bụ maka ife gbasara anyị bụ ụmụ Igbo, ka anyị wee ghọta onwe anyị ghọta onwe anyị, ife ọbụla anyị na ndị mmadụ ndị ọzọ na-eme, anyị amalụzie ike nke anyị, ebe anyị nwere ike na ebe anyị dalụ mba, wee malụ ka anyị ga-esi wee kwadobe onwe anyị. Ọnya bụ ife anyị bụ ebe anyị kọnụ. Ya bụ na ike anyị na-akọ, ike ife niile anyị na-ekwu bụ ike okike nke pụta n'ụwa. Etu anyị si kwu na anyị bụ Igbo site na mmụọ wee pụta n'ụwa. Ike mmụọ, kedu ka anyị si maa na mmụọ nwere ike? Maka na anyị afụghị onyinye n'ụwa. Kedu ka anyị si wee malụ na mmụọ nwere ike? Maka anyị afụghị onyinye n'ụwa. Igbo bụ ọkala mmụọ ọkala mmadụ. Anyị ka na-achọ nwa anyị ka anyị wee zuo oke. Ọ ife anyị na-achọ. Ya bụ na ike okike pụta n'ụwa bụ ike anyị na-ekwu maka ma ikenga, ma anwụ, ma mmiri, ife ndị ọzọ dị iche iche. Enwekwa na ike mmụọ afụ nke pụta na mmadụ. Enwekwa na ike mmụọ afụ nke pụta na mmadụ. Maka na mmadụ nwomikwa anya bụ ike mmụọ. Anụ ọfịa jikwa nke ya, ọ bụrụ sọọsọ mmadụ ji, osisi ji nke ya. Mana nke pụta na mmadụ, nke anyị nwa bụ mmadụ jizi ọgụgụ isi anyị na ụbụrụ anyị na amamife anyị eme ka a na-akpọ gịnị? Agwụ. Agwụ, amamife gburugburu, Uchechukwu. Afa gị bụrụ Uchechukwu, agwụ. Afa gị bụrụ Izuchukwu, agwụ. Ife ndị a niile bụ gịnị? Agwụ. Afa gị bụrụ Nwaọra, agwụ. Afa gị bụrụ Ikeọra, agwụ. Afa gị bụrụ Ọranye, agwụ. Ife ndị a niile ebe agwụ. Mana ụmụ Igbo amaghịzi asụsụ fa. Ekwuezie anya na asụsụ Igbo fa agbafue. Ọ bụrụkwa so unu ụmụnwaanyị na-agbafubukwo mbụ, maka na anyị chee na ife anyị niile dị njọ. O nwere ofe ife dị mma na nke bụ nke anyị, mana anyị aghọtazigo nọ maka ife na anyị atụla anyị mgbọ n'isi. Mana anyị sị na anyị ejizi aka anyị fịọpụnya bụ mgbọ tufue machapụta. Ya bụ na ife niile a na-akọwa maka agwụ, ọ bụ nghọta, ọ bụ amamife, ọ bụ ịga n'iru, ọ bụ iweta udo. Igbo na-asị na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Ife ndị a bụ okwu ọnụ ka a na-ekwu. Okwu ọnụ dị iche. Ife na-emezi okwu ọnụ ji dị ile dịkwa iche. Ife na-eme okwu ọnụ ji dị ile bụ nghọta na echiche ghọtala ife okwu ọnụ na-ekwu. Ka ọ dabụzina na okwu ọnụ na-agba ka ụkpaka, mana ọ marọ ife ọ na-ekwu, na mmụọ na-arụ ghọtala ife a na-ekwu. Ya bụ anyị na-akọ tọpụ agwụ tata ka ọ ga-agwụ. Ọnwa na-abịanụ anyị abaa ifeji ọkụ. Anyị ebido n'ịkọwa ifeji ọkụ. Daalụkwanụ. Ebe anyị ga-ebido tata bụ iwu, ife gbasalụ iwu agwụ, sikwu ya wee banye na mmemme agwụ. Agwụ nwere iwu dị iche iche. Dibịa ma mụ na ga amara ya. Ụfọdụ ka anyị ga-ekwu maka ya taa. Agwụ nwere iwu, mana idebe iwu ndị a niile, ọnya bụ ife ga-enye dibịa ike ịlụ ọlụ ọ na-alụ. Dibịa dị ile abụrụ na-akpọlugo mmadụ etu amụnwa dị, etu agị nwa dị, etu anyị nwa dị. Anyị niile, ọtụtụ n'ime anyị niile bụ dibịa dị iche iche.
mgbe o doola anya ya ghọta o nwere nsọ o nwere ife anyị na-akwesịrị dị na-eme. Ọnya ka m ji kwue na anyị na-achọ mmadụ teghete onye Igbo mgbe anyị ga-eji wee mụtasịa ife ndị a niile. Chineke enyela anyị aka, anyị alụọ agwụ anyị. Mgbe aka anyị ga-ama iwu nke anyị ga-edebe ife bụ nyanwa ụzọ anyị wee ghele n'ụwa. Ikenga anyị wee dị ile. Ikenga abụrụ maka na anyị nwere osisi debe ọ dị ile. Iweta ilie bụ idebe iwu so okike wee bịa. Ya bụ na dibịa na onwe ya ewekwala iwu ọ na-edebe ka o wee nwee ike lụọ ọrụ dịka dibịa. Ọ bụrụ na ọ debere iwu a, oke ajọ ife ọtụtụ ife na-adịrọ mma dị iche iche ga-ebido imenya nwa bụ dibịa. Maka na onwe ndị na-aga ọ na-agbagwoju anya na-ajụ ụmụ ajụjụ dị iche iche, kedu ka dibịa si dị etu a, kedu ka dibịa si dị etu a. Ọ maka na o nwere iwu ji dibịa. Dibịa dakwanụ ya bụ iwu, nsogbu adịla ya. So nke a wee bụrụ ofu. O nwere ife a na-akpọ ikwughe oshi ọ ịghọ oshi, ikwughe oshi maọbụ ịghọ oshi. Ife a niile bụ mmụọ na-echebe dibịa, debekwanụ ebe dị aṅaa ebe dị aṅaa nsọ. O nwere mmụọ na-echebe dibịa, o nwere mmụọ na-edu dibịa, o nwekwanụ mmụọ na-edebe ebe dị iche iche nsọ, si ebe akpọrọ okwu agwụ maọbụ okwu alụsị. O nwere ife debesi, o nwere mmụọ na-echebe ndị a. Ekwue mmụọ nwa Igbo agbafue, ịkpọ na ara mmụọ nwa Igbo agbafue. Mmụọ bụ energy. Onwero ka ụwa anyị nọ n'ime dị ma ọ bụ na mmụọ adịrọ. Mmụọ bụ energy, mmụọ bụ ike. Ya bụ na mmadụ nwee ike weta afịfịa dị n'ọfịa, ọmanfụkwa energy, ọmanfụkwa ike dị n'ime, mana mgbe o yi eji wee sie nya weli eme ife dị iche iche, olie nya o nweta nya bụ ike. Na anyị na-eli nri abụrụ afịfịa ka anyị na-ata. Nri anyị na-eli banye na-arụ anyị onye anyị ike. Mkpụrụ ọgwụ mmadụ na-aṅụ na mmadụ jele ụlọ ọgwụ enye mkpụrụ ọgwụ. Mkpụrụ ọgwụ a dị ọcha ma ọ bụ dị kọlọ ọbụla o nwere ike ịdịnụ. Ọ banye na-arụ, o nwere ike o ji alụ ọlụ. Onwero ife dị n'ụwa a na-enwero ike. Onwero ọsọ ya anya bụla akwa anyị kịta o nwere ike. Kedu ike ka m dọka anya ifugie onye ekwero m dọka mma m dọka nwa akwa m enwero m ike. Tupu m nwee ike ịdọka ya, aida na nji eze wee tajie mụọ na nje weta agụba agụ iyi wee gbawa anya wee sewa anya. Ị na-esewe ya nụ ka ọ na-ebe akwa krrr, ike dị ya. Onwero ife na-enwero ike. Nke a nwere ike ka iji na-anụ mkpọtụ ọ na-eme. Onwero ife na-enwero ike. Ya bụ na a na-ekwu maka ike ndị na mmụọ ndị mmadụ, maka ife na-agwaghị anyị kpọọ ife ọbụla bụ nke anyị asị. Anyị kpọọ asụsụ anyị asị, anyị kpọọ obodo anyị asị, anyị kpọọ mmemme anyị asị, anyị kpọọ ife ọbụla bụ Igbo, anyị kpọọ ife ndị a niile asị. Nya ekwue mmụọ nwa Igbo agbazi n'ọsọ ka anyị ghọta na mmụọ bụ energy. Ada afụ anya, onwero ka ịfụ anya. Ya bụ na akwụkwọ adị ebe a anụ m afụ a, mana ike a na-eme mkpọtụ ya afụrụ ya anya. Ya bụ na o nwelu ike na-echebe dibịa. Ọnya ka m ji kwuo sị na tupu ọ na-elu arọ na-abụ, ọtụtụ n'ime unu na-ege ikwu a m na-ekwu, unu nche abụ gbado dibịa. Ma mụ nwa ma nke nwa ebe sokwa anya ka anyị na-agba ọ na-achụ anyị.
o nwere ike na-echebe anyị, mana kịta mụ na ga adago mba. Anyị dalụ mba maka gịnị? Na anyị gbakọta nke anyị azụ. Anyị amarọ na anyị ga-alụ agwụ, anyị amarọkwanụ iwu agwụ anyị ga-edebe. Mana mgbe anyị lụ ala agwụ, anyị enweta iwu ndị a niile. Ugo ewee gbuzue wee chakee. Ya bụ na o nwere mmụọ na-echebe dibịa, na-echebekwa ebe dị nsọ. Ọnyanwa bụ ife a na-akpọ ikwughe ochi. Ikwughe ochi bụ ife onye isi ụmụnna. Emume a na-eme ma a na-alụlụ mmadụ agwụ, ma mmadụ chi bụ dibịa. Onye isi ụmụnna nwere ife ọ ga na-agụ. Ndị ụmụ agwụ na ndị ọzọ sonu ga-esoluzi wee na-agụnya bụ egwu. Mgbe a na-agụnya bụ egwu, o nwere osisi, o nwere ife a na-akpọ ochi, a na-amanye naanị. Amanye ochi a naanị, ndị niile ụmụ agwụ na onye isi ụmụnna na ndị niile sonu, maka unu mana ofeke adị eso. Ofeke bụ sọ nkili ka ọ na-ekili, etu a si kọ n'izu gara aga. Fa niile onye isi ụmụnna bụ nyanwa na-edu, maka mgbe ada ama ọtụtụ n'ime anyị kịta kwesịrị mba ọbụla ịnọ kịta iwelu kịta juba ka ịghọta onye bụ unu, onye ụmụnne unu ka na-eme omenanị. Ịmala onye ụmụnne unu ka na-eme omenanị, maka na mgbe ije ịlụ agwụ gị, onye ụmụnne unu ga-edu gị, onye ikwu nne gị ga-edukwa gị. Ya bụ ka anyị welu kịta wee chụba anya bụ ewu ojii. Ụmụnne m, ka anyị welu kịta achụba anya bụ ewu ojii, kwadobe ọnwa anyị nwayọ nwayọ ka anyị wee gụta, maka na o nwere ife melụ m mkpụrụ ụbọchị na-abọ gara aga. Mkpụrụ ụbọchị na-abọ gara aga maka ife okwu a m na-ekwu tata, ebe m na-akwadobe maka iji ebute ọfọm ma m jee lụsịa agwụ m, ofe agwụ m. Eji m kịta na-ajụ ese, ọ dị ka m na-agwa unu na-asị na anyị nwa bụ ndị Igbo na anyị bụ ozu, na anyị bụ ozu, maka na ndị Igbo si na amala ife bụ ya, mana amala ọnwa bụ ozu. Anyị na-ekwu dịka okwu o wee lue kịta m ji na-achọ na-atụne mgbe m na-eje m ga-anaba anyị n'arọ na ngwụsị arọ a, ka m wee jee lụọ agwụ m, wele ofe agwụ m, wee bịa chọpụta na mụnwa bụ Ngozi Chukwuka na ike m ụgha oghe. Maka gịnị? Echulu m ụla wee na-agụkọ ndị niile nọ n'ụmụnna m. O nwere ofu onye m ga-enwetanwu n'ụmụnna m bụ onye omenani. O nwere ofu onye m ga-enwetanwu n'ụmụnna m bụ onye Igbo, bụrụ onye Igbo kpọmkwem. Kịta mụ na unu nọ, o nwere ofu onye m nwere ike inwetanwu n'ụmụnna m bụ onye Igbo kpọmkwem. Ọ fịala arụ. Etu a ka ọ nwekwa ike ịdịkwa unu nwakwa na-ege m ntị. Mana ndị Igbo si na-eme ngwa ngwa emeghala ọdachi. Ijụcha na ụmụnna gị ịjụa ikwu nne, maka na ịlụli agwụ ụmụnna ị ga-anọ, ikwu nne ị ga-anọ. Ọ bụrụkwa mụ ya, onye isi ụmụnna ga-eso, nyanwa ga-edu, nyanwa ga-abụ onye ndu mgbe a ga na-alụ agwụ. Nyanwa ga-ebu ụzọ jide aka, were aka nri tinye n'osisi a na-akpọ ochi, ife a amado naanị a na-akpọ ochi. Dee na ụmụ agwụ ndị ọzọ na onye a na-alụlụ agwụ fa niile ga-eji aka n'ifa wee jide ya bụ ife wee na-agbụ ya okilikili mgbe a ga na-agụ ife a ga na-agụ. Mgbe a ga-agụsị ya bụ ife fa ewele ike wee ropụ ya bụ osisi. Ọnyanwa ka a na-akpọ iho ochi. Ọnyanwa ka a na-akpọ iho ajụ. Onwe ndị na-akpọ ya iropụ
iro ajụ. Ife ndị a na-eme bụ na iropụ ajụ, ife ọ na-eme bụ na ọ na-adajụ mkpomọkụ niile, ọ na-adajụ mmụọ ekpomọkụ niile dị n'arụ dibịa. Ọ ife ọ na-eme maka na enwelu mmụọ ekpomọkụ mmụọ dị n'arụ mmadụ, ọnyanwa na-ebute iwe ọkụ, ọnyanwa na-ebute iwe. Maka na mgbe mmadụ bụli dibịa, o nwere iwu ọ ga-edebe. Mgbe mmadụ bụlu dibịa, o nwere iwu ọ ga-edebe. Gịnị dị bụ dibịa? Gịnị dị bụ na mmadụ bụ dibịa? Gịnị dị bụ na mmadụ bụ dibịa? Ka anyị jụke na ajụjụ a. Gịnị bụ na mmadụ bụ dibịa? Enwe dinta, enwe diji, enwe diji ụlọ, enwe dimkpa, enwere ụdịdị dị iche iche. Gịnị bụ na mmadụ bụ dibịa? Ekwe na mmadụ bụ dibịa, ife a na-akọwa bụ na mmadụ bụ di abịa. Di abịa. Okwu na-abọba ife a. Di abịa. Gịnị bụ abịa? Gịnị bụ abịa? Abịa bụ amamife. Abịa bụ amamife. Etu amamife onye ra, etu afụ ka onye afụ ra. Etu amamife mmadụ ra, etu afụ ka onye afụ ra. Okwu niile anyị na-ekwu bụ gịnị? Etu a ga-esi mee ka Igbo wee kunye bulefe ọ bụ na mbụ. O nwego ndị bịa anụ gbubee elili jikọrọ Igbo na amamife. Gịnị? Maka na ewepụgonya bụ emegonya bụ nwa agụ, ọ na-esozi nwa ewu chee na ya bụ ewu. Emegonya bụ nwa egbe, ọ nọlụzia naanị na-eso nne ọkụkụ weta ụmụ ọkụkụ nne ọkụkụ chi na-eme chọi chọi chọi. Ọmarozi na ya bụ egbe, ọmarozi na ya na-efe n'elu, ọmarozi na ya na-efemi n'ime enu. Ochie na ya nọ naanị. Maka gịnị? Amamife onwego onye gbubeli ya. Amamife bụ abịa. Ya bụ na a na-ekwu dibịa, ife a na-ekwu bụ amamife. Onye etu mmadụ si bụrụ diji. Diji bụ onye ọ ga-abụ ma ụgani a na-akpọ, ma mmiri a na-ezo, ma udu mmiri adị n'arọ a, ma ọkụ ụgani adị n'arọ a. Ya bụ diji ga-akọtalili ji. Maka gịnị? Na ọbụlụgo diji. Ndị bekee na-akpọ ya mastery. Na mmadụ amasta go ife. Great adept. Ya ịkpọta anya n'ime uchichi ọmụ ya, ịkpọta anya n'ọnụ ụtụtụ ọmụ ya, oge iji na-akpụ ya ọmụ ya. Ife ọma bụ ife ọma. Diji ụlọ, mgbe nwaanyị bịala uri na be di na be ndị di. Ife ndị di ji bụrụ ndị di bụ gịnị? N'ọfa amalụ ntọ naanị fanwa bụ ngwulu ebe nwoke a batalụ, ebe nwaanyị a, ebe anụbata nwaanyị ka bụ onye ọfụ. Onwero ka nwaanyị bụ onye ọfụ nke batalụ tata day one bụlụ di. Maka gịnị? Nyanwa ka na akaụntụ day one. Ndị afọ bụ di bụ ebe afọ ka anọ mụọ afa, ebe a ka fa nọ. Ụfọdụ eluchago 90, ụfọdụ nọ 30, ụfọdụ nọ 25, ụfọdụ nọ 50. Ya ka fa ji bụlụ di ochi. Di ochi ma ife gbasara ite nkwụ mụ na gị na-amarọ. Anyị amarọ ka ya bụ nkwụ si ala ịta. Ya bụ na Igbo anyị ndị dibịa dị anyị mkpa.
nwa Igbo ọbụla bụ dibịa. Gịnị ka a na-ekwu ife a? Ife a na-ekwu bụ onye nwere onyinye amamife nke pụrụ iche. Oke ịda mba na-enwelu m ife na-abụ ife ịtọ dị mkpa kịta n'ezinụlọ m. Enwelu m ofu ife na-akpagbu ezinụlọ m kịta, ma na-enwelu m ụzọ ịtọ na-abịa m n'echiche m esi wee gboo mkpa taa. Ofu mkpa o nwere ofu nnukwu mkpa dakwasị m n'ezinụlọ m, ma na-enwelu m ụzọ ịtọ nwere ike iji wee gboo mkpa. Kedu ụzọ nke ka mma? Ọ nke mbụ ka ọ ga-abụ ntinye egbo m ya bụ mkpa, ka ọ bụ nke ịbụa, ka ọ bụ nke ịtọ? Amamife. Onye na-atụla amamife egwu, onye na-agbala amamife ọsọ bụ onye ala. Ọkwụ na-afụga ebe nwa bekee si wee bịa kpọọ anyị ọkani. Una na-aghọta kịta etu nwa bekee si wee bịa kpọọ anyị ọkani. Nna-ekwu na egbubepụla anyị na-egbubepụla anyị n'ife anyị na-abụ anyị, ọ dịka ọ na-agbagwocha. Una na-aghọta ebe m na-aga, ife m na-akọwa. Kedu ka mmadụ si wee sị na amamife ebe ajọ ife? Anyị bụ ndị Igbo wee nọdụzie n'ala Igbo, nọdụ n'ime mmiri, ncha na-aba anyị anya. Anyị bụ ndị Igbo wee nọdụzie n'ala Igbo, nọdụ na-aba anyị bụ nnukwu osimiri, akpịlị na-akpọ anyị nkụ. Anyị amaazị ka anyị ga-esi wee kulu mmiri wee nwa, maka na mmadụ egbubepụgo ya bụ amamife. Ya bụ na m na-ekwu dibịa na gị nwa bụ dibịa na mụ nwa bụ dibịa, ka ịghọta ya aghọta na onwere ọka ọ dị mma ga-abịa. Onye kpata na onye ọbụla naghachi n'omenani. Unu a na-afụ gị na nwanne gị, gị na enyi gị nọdụ, ọ naghachi n'omenani, ifu atata ife ọma na-emeli ya, ọ na-eliju afọ. Maka gịnị? ọgụgụ isie achakego, amamife ya achawago, ife abata gị na-arụ, ọ ghọtago ọtụtụ ife. Ndị ofe ka asị gịnị? Na o jego gwọ ọgwụ ego. Ọ ife ofe ka ya agwa anyị na ọ gwọrọ ọgwụ ego. Mgbe ọ gwọchala ọgwụ ego, mana o wele ego ya anụwanye ya, ị na-alụ. Ife ndị a niile bụ ife nwa bekee, ụgha nwa bekee tilụ wee meghali anyị anya ka anyị daa mazi n'ebe anyị na-aga. Onye nwezila anya ọ na-asị isi. Ya bụ na m na-ekwu dibịa ka anyị ghọta ebe m na-aga. M na-ekwu dibịa ka anyị ghọta ebe unu ghọta ebe anyị na-aga. Ya bụ na ịlụ agwụ bụ ife dị ịlụ nwa Igbo ọbụla. Mgbe m nọ n'ụlọ anyị na-esi nri, anyị na-eji nkụ esinye nri. Anyị na-eji nkụ esi nri. Itinye nkụ n'akwụkwa wee sikwasị ya ite ọ na-esi. Ọ bụrụ na ọkụ ife ị na-esi chawapụtaba, ijekwa welu nkụ a somie. Maka gịnị? Ịchọrọ ka ọkụ niile a dị n'okpuru ite wee na-esili nri ọfụma. Etu a ka ọ dị mgbe anyị na-eyuzu stovu. Ị chọrọ ka ọkụ stovu na-achị, ịchọ ka ọ dị n'okpuru ite wee na-esili nri ọfụma. Ọnya bụ ịchịkọta ife ọnụ wee kwazie ya. Etu m sikwu n'izu gara aga, iwele omeji tinye alụlụ wee ludie. Iwuludo omeji, gịnị na-eme? Omeji adụa. Gịnị bụ na ife edụla, ife adụgo? Ọ na-akọwali na ife a na ọ dị ndụ, na ndụ ejughị arụ, na ike ejughị arụ, o wee mụwanye. Ọnya bụ ife anyị na-akọ ife a. Ife a na-akọ bụ ozuzu oke nwa Igbo, ozuzu oke mụ na gị, ka anyị wee nwee ike na-egbo mkpa dịla anyị. Ya bụ na o nwere ife a na-akpọ ụgbụgba, iho ajụ. N'ime ihe ajụ a enwere ụgbụgba ndị na-echi dibịa na-etinye ọgwụ dị iche iche. A ga-etinyesi mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche a ga-eji wee jụcha dibịa, onye chiri dibịa ọfụ
ka o wee nwee ike wee mmụọ ya wee dajụa. Gịnị na-eme ma mmụọ mmadụ dajụa? O wee nwee ike chee echiche ọfụma, o wee nwee ike wee fụ ife, wee ghọta ife ọ na-afụ. Maka na ọ bụrụ na iwelu redio chọọ itu n'eto FM 95, redio frequency gị kwesị ịbụ FM 95, ị na-receive 102, na-receive 205, na-receive medium wave dị iche iche. O nwere ife na-anụ. Mana ọ bụrụ na itu na redio gị ọfụma, inweta the channel ọ dị crisp, etu a ka ọ dị na mmadụ. Ọ bụrụ mmadụ ịbụ mmadụ na mmadụ ghali. Mmadụ dị ka omeji, a na-akpakwa ya akpakwa, o wee mara ebe ọ na-aga. Etu a ka ọ dị mụ na gị. Onye ọbụla asị gị na ịbụ nwa Igbo na ịma mbụ Igbo bụ onye na-achọrọ gị ndụ. Ọ chọrọ m ndụ, ọ chọrọ ndụ, ọ chọrọ m ndụ. Ọnya ka mmadụ ga-eji wee sị from mgbe sizizi amụrụ nwa Igbo eje sabịa isi, saa anya mmụọ, wee sapụ ife o ji bụrụ onye Igbo. Ndị na-ajụ m kedu ife m ga-eme ka ike m ga m wee dị ile, nekwe ya ka a na-akọ. Atụala ọmalụ ọmalụ, atụala ọmalụ ọmalụ. Kedu ka ife m ga-eme ka ike m ga m wee dị ile, nekwe ya ka a na-akọ. Ọ bụrụ na ịghọtara ebe ụgbọ a na-eje, ụgbọ a ebulu agbafelu, mgbe ị ga-eji wee malụ ọ na olugo ebe ọ na-eje. Ya bụ na n'ime agbụgba a na-akpọ iho ajụ, etinyesi ife dị iche iche e ga-eji wee pịacha onye bụ onye a na-alụla agwụ arụ. A ga-eji wee jụchaa anya ụkwụ, jụchaa anya azụ, jụchapụ a ife niile dị njọ. Onye bụ ife dị n'ime agbụgba onye bụ ife eji ife dị n'ime anya bụ agbụgba eme. Emesịa nke a, ọ bụrụ na onye ga-abụ dibịa, nye onye ọlụ a ga-abụzi dibịa, o nwere ọ ga-ejekwa n'ofia larụ. Maka ya na okike ga-agba ndụ, ya na okike ga-agba ndụ. Rapụ n'ụgha ndị oribaba chikarababa na-ekwu. Ejiri oribara chikarababa, ị ga-ama ife ọtọ si na-ekwu, ị ga-ama ife ọka akpa na-ekwu, ị ga-ama ife ogili na-ekwu, ị ga-ama ife ụkwụ ọkwụlụ na-ekwu, ị ga-aghọta ife ụkwụ oloma na-ekwu, ị ga-anụ asụsụ ikuku na-asụ, ị ga-anụ asụsụ ọkụ n'asụsụ mmiri, ị ga-aghọta ife ndị a niile. Maka gịnị? N'ibu na-aga onwe gị n'ebe isi bịa. Ị ga-aba amamife nke nwa na ya ama amamife. Ị ga-aba amamife nke nwa na ya ama amamife. Ọma ngwele ngwele ga-ama ya ọma ngwele iyo iyo, ọma ngwele ngwele ga-ama ya ọma ngwele iyo iyo, ọma ngwele ngwele ga-ama gị ọma ngwele iyo iyo, ọma ngwele ngwele ga-ama gị ọma ngwele iyo iyo. Ị ga-ama elili, ị ga-ama ngwugwu, elili ga-ama ngwugwu, ngwugwu ga-ama elili. Maka na ọ bụrụ onye iche na-ebu ka ịbụ. Ị ga na-etu anụkata ofu ozi agbata anyị n'uche. Kedu ebe ozi agbata anyị n'uche si bịa? Ọ bụ na ịbụ sọsọ mmadụ na-amadụgharị, gịnị kpata anyị ga-eji nọkata ozi agbata anyị n'uche? Kedu ebe ozi agbata anyị n'uche si bịa?
ndị na-ekwu maka nwa bekee nwere teknọlọji, nwa bekee na-achị ụwa, na-eme nka na-eme nka, ọmakalụfa. mana ịtọghepụ ụbụlụ nwa Igbo, mgbe a ka ị ga-ama ma nwa Igbo ma o nwere ike imepụta ife bekee mepụtara. ọ efe a m na-akọlụ unu ebe a ka esi wee nweta ife a na-akpọ racism. enwero any science behind race. enwero any science behind race. ọ mmadụ melia na ọ ga-asị na ndị dị etu a particularly the Indo-Americans, the American Indians, then Africans, a ga-akpacha anya wee welu ife a na-akpọ omenani ndị ọzọ bofa ka e wee gọchapụ fa n'ifefa bụ. onwero ife kwụsị mụ na gị inwe ike iwepụta ọtụtụ ife nwa bekee na-ewepụta, mana ị ga-adị ndụ na-eche ka mmadụ. ị ga na-eyuzu n'ụbụlụ isi. nwa bekee gwara anyị na mmadụ na-eyuzu ifefa na-akpọ 5 senses. ọdịnala Igbo gwara anyị na anyị nwee nearly 46, na anyị nwee 46 senses. ọdịnala Igbo gwara anyị na anyị nwee 46 senses. ifugi ya na ọhụrụ ebe esi eji atụ ụla atụ elu ọnwụ. mana kịta anyị enwee donya bụ 5. anyị enwere ọnya bụ 5. gịnị kpatara na anyị enwere 5? maka na-ewelugo ụbụlụ kwesị ịdị lọnwue nwere onwe wee nwee ike na-eche echiche. ewelugo egbuji anya ka o dechara nke bụ echiche. na ife niile anyị na-akọ bụ etu nwa Igbo ga-esi wee nwekwala onwe. ife a ụmụnne m na-akpaghalị n'ụwa dị iche iche. ife a mụnwa bịa n'obodo oyibo since mgbe nna anyị fadị na mgbalị ụtọ. anyị na-ekologharị ndụ anyị na-aga. ọ bụrụ ife ọma. ya bụ na ọnya bụ ife anyị na-akọ ụmụnne m. ịlarụ n'ọfịa bụ ka ị wee nwee ike wee nwee nghọta. ka agwọ wee gwa gị okwu, akpị agwa ya okwu, anwụnta agwa ya okwu. ọnya bụ ụmụ ife dị iche iche. o nwekwara ife a na-akpọ ịma nzu. mana nke a bụ ife dịzelu ndị ga-aba n'ime dibịa. mgbe a mechara ife ndị a niile, enyezie nwa dibịa ọfịa. nwa dibịa wee were ọfịa. nwa dibịa wee kole akpa agwa na ụmụ ife ndị ọzọ dị iche iche. o nwelụkwa ndị na-etinye ugbe ichoku. nwa dibịa wee zuo oke. enwekwanụ n'ime ife a na-ebunye dibịa ma nwoke ma nwaanyị, enwere udu dịkwanụ n'ime. ya ife ndị a niile m na-ekwu bụ ife gbasalụ mmadụ ga-eme wee ghọta onye ọ bụ. maka na obodo Eliza nọ na ya mgbọsị gara aga, Prince Harry na nwaanyị o tozugo. ife niile eji ezu oke n'ime Freemasonry ozugie. ife niile eji ezu oke n'ime Rosicrucianism ozugie. maka na nne ya bụ onye isi ife ndị nọ n'isi ife ndị a niile. ife niile eji ezu oke n'ime Bilderberg ozugie. nwa bekee abụrụ onye ọ bụ na nkịtị. ọ na-anụ na ụkwụ ịnọ na-esokwa ụkwụ ịnọ ibie. mana na nke m onye nwere ogodo ewu na-ata.
ya bụ na mmadụ anyị abụsịa mmadụ anyị abụsịa nwa eze, mmadụ anyị abụsịa nwa eze, mmadụ anyị abụsịa nwa eze jee na mba ọzọ na-ata aja. Mmadụ anyị abụsịa nwa eze jee na mba ọzọ na-ata aja. Ya bụ na iwu ji agwụ dị n'ụdị n'ụdị, na akpa agwụ dị nwa dibịa ji. Ofu iwu dị na ya bụ na oke ama ngwu ọnụ, oke ama ngwu ọnụ, oke na akpa agwụ dibịa adị anọkọ. Nke ọzọ dị n'ime ya bụ na dibịa ebunyekwala udu amamife, ma ọ bụ nwoke ma nwaanyị. Onwero ka nwaanyị meghe nya bụ udu. Obele udu a m ji akụ egwu, o nwere nke pempe ntọntọ anyị etikwa n'ime ife enye dibịa. Etu esi kọwa nwaanyị kwa uwe anya nyụọ anya n'ime ntutu enyi na-adapụ. Ọ bụ ọkwa ya kpata ntutu m ji dapụkwa n'arọ gara aga. Ọ bụ ọkwa ya ka ntutu m ji dapụ n'arọ gara aga. Ọ bụrụkwa mgbe ya bụ na o nwere ife bụ nsọ dị iche iche, mana ilu ebe a ịghọtịa, ilu ebe a ịghọtịa. Ụmụnne m ejilugo okwu asị. Ọtụtụ n'ime anyị bụ pastọ, ọtụtụ n'ime anyị bụ reverend. O nwere ife anyị na-akpọrọ nwaanyị n'ụlọ ụka, emechaa ife na-ebe na na-ebe. Maka ofu onye jụrụ m ajụjụ sị, ụmụ Igbo niile anya na-abụsi dibịa? Ụmụ Igbo niile kwesị ịbụ dibịa. Ụmụ Igbo niile kwesị ịbụ di abịa. Gịnị ka ọ na-akọwa? Na ụbụlụ isi a anyị nwere, ụbụlụ isi dị n'okpokolo isi, na nke a na-akpọ mind, mmụọ mmadụ. Mmụọ ọnụnwa si n'ikuku land ya, o si n'ikuku bịa, ọ banye n'ụbụlụ isi. Onye ụbụlụ isi eghe oghe enwe ike nabata ya, ghọta ife a na-ekwu, na-aga aga, nwee ike mepụta ife ọ ga-eji wee mee ka obodo ya dị mma, mepụta ife ọ ga-eji mee ka ezinụlọ ya dị mma, nwee ike mepụta ife ọ ga-eji mee ka ụmụnne ya dị mma, nwee ike mepụta ife ọ ga-eji mee ka ụwa ka mma. Maka na o nwere ụbụlụ na-akụ akụ. Mana ọ bụrụ na ụbụlụ ada akụ akụ, ọkadụ wee gbo mkpa nke onwe ya, mgbe ya fọdụzikwa igbo mkpa nke onye ọzọ. Ọkadụ wee nye onwe ya, ọkadụ wee nye ezinụlọ ya nne, mgbe ya fọdụzikwa ọrụ onye lijuru afọ ya echebezi oke ka m esi wee lụta ife dị iche iche. Onye agụụ na-agụ mkpi ya bụgodu ka ekwe esili nri. Onye bụ mkpi ya. Onye lilu nni, onye lijuru afọ, olijucha afọ wee chọba akwa oyi eyi, chọba ebe oyi ebi. Ka nwa bekee si kọwa ya, Maslow's hierarchy of needs. O mesizi ife ndị nke o wee chebezi ya, ka ife mmemme etazi, o mebezi nganga. Ndụ ezugo oke. Mana ifu gị na onye akpata eji debe anyị bụ ndị Igbo, debe anyị n'ọnọdụ anyị nọ, sọọsọ agụụ. Ekpele niile anyị na-ekpe bụ ka anyị ga-esi li nke bụ nne. Ekpele niile anyị na-ekpe bụ ka anyị ga-esi wee lụpụta ụlọ. Ekpele niile anyị na-ekpe bụ ka anyị ga-esi wee yi akwa, highest agba moto. Ifu gị na anyị ka nọ na the basic level. Anyị ka nọ na the basic level. Ife m na-ekwu bụ na ebe anyị ka nọ n'ụwa, anyị ka nọ n'ụwa nta akara. Anyị ka na-achụgodo ife a na-akpọ triangular existence. Triangular existence is like this: eat, shit, sleep. Lie, nyụa, lara ụla.
anyị ka nọ na that level. Lie, nyụa, lara ụla, eat, shit, sleep. anyị na-achọsi kọwa na anyị step go one step ahead. ọ bụrụ na ka ọ bụkwa na anyị lụtara ụlọ nke anyị gbaa moto wee na-ekoga maka na anyị akago nwanne anyị nke ọzọ. So ebe anyị ka nọ, ebe anyị bụ ndị Igbo, ebe anyị bụ ndị oji ka nọ, ụkapeka otesialụ oteka anyị aka dulu mgbe anyị lijugo afọ wee chebe ife anyị ga-emepụta, teknọlọji anyị ga-emepụta, sayensị anyị ga-emepụta. Gịnị kpatara ya? maka na ụbụla anyị ada akụ I cannot do na that same basic human need. I can emit go do that basic. Nya bụ ka ndị godu nke bụ ndụ, ka ndị godu nke bụ nne. Onye dị shon ya na-eli nri kwa ụbọchị nwee ike kwụọ ụgwọ akwụkwọ, nwee ike lụọ ụlọ, nwee ike malụ na amaka ọjọ ife ndị a niile na ya ga na-eme nwe. Ọ mgbe aka ọ ga-relax, ọ na-abazi n'anyasị, ọ na-echezi mgbe m na-agata ọ nwekwa ofu nsogbu data ka m mesi ka m bịa lụpụta fụ ekwipment m nwee ike ime ka ọ wee nyelụ ụwa aka, ka ọ wee nyelụ ndụ aka. Mana anyị na-eme ife ndị a niile bụ ife anyị melụ bifo nwa bekee abịa wee gbujipụ anyị na amamife. Onye nọ nwa bekee bịa kịta tụgharịa ụwa iru etu a, were anyị debe ebe fa nọ, were ozie afa nwa debe ebe anyị nọ. Ọ nwa bekee dela akwụkwọ etu o si fụ anyị mgbe anyị bịa na mbụ, mgbe agụụ na-agụfa, mgbe ndị monarch fa ndị ojii kụziri nwa bekee ka esi asa arụ. Unu ama nke a? King Arthur bụ kwalekwa tatagide anya, tapụa aka adapụ, ụkwụ adapụ. Fe wedo ọgụgụ isi nke bụ dị igwu anyị wee jee toilet, fa na anyụ ya na bucket, fa anyụ isi afọ erufue n'iru ụlọ fa. Fe wedo ọgụgụ isi nke irufu n'azụ ụlọ, n'iru ụlọ fa ka fa ga-erufue. Ụmụaka fa eje ebe a na-egwu egwu. Etu nwa bekee nọ, ndụ nwa bekee ka just gbanwee in the 16th century. Mgbe a mụ na gị na-ebi ka ndị eze, obi afọ anyị o welu nwayọ wee tụghalịa ọnọdụ. Kịta anyị nọzi n'ọnọdụ nke fa. Gịnị kpatara ya? Maka na nwa egbe esozi ọkụkọ na-eme choi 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 choi. Nwa egbe esozi nwa bekee na-akpọ choi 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 naanị. Nwa egbe na-akpọzi choi choi naanị. Nwa egbe kwesịrị na-efe n'enu. Gịnị kwụsị nwa egbe ife n'enu? Consciousness. Mụla anya, ịmụ anya mmụọ, anya mmadụ, amamife, agwụ, uche ọra abụrụ uche Ngozi, uche ọra abụrụ uche Chinedu, uche ọra abụrụ uche Uchenna, uche ọra abụrụ uche Eloka, uche ọra abụrụ uche Ifeanyị Chukwu. Uche ọra bụ uche ọra. Ụmụ Igbo niile bụrụsịa dibịa best. Maka na inwe nghọta, onye ọzọ nwee nghọta, nwanne nwee nghọta, enyi nwee nghọta, ndị ogbe nwee nghọta, ifuru ya na okwu n'ụka anago. Mana ọ bụrụ na nwee nghọta, nne m enwero nghọta, gịnị ka nne m na ụmụnne m na-enwero nghọta ya eme? Fajum
akwụlụ m ọtọ bụla onye ala maka na ị na-ekwu n'elu fa na-ekwu naanị mana anyị n'inwe nghọta anyị enwe ike si na ife a ga na-eme ka ọ wee dị mma onye aba agwụ ya bụ na ife izizi nwa Igbo na-achọ abụrụ maka ikenga ya enwero ka ọ dị ile ma ọ bụ na ịgarọ agwụ bụ geeti afọ ọnụ ụzọ anyị ga-aga ị na-ekwu n'ikenga iwee ghọta ife ọ bụ maka ka m si na ikenga nwere mpi na abụ ka m si na ikenga ji mma jide isi mmadụ okwu ka m na-ekwu ya na-eje egbuli isi jide n'aka mbana ya ka o ji si n'ụwa bụ agha eji ike eme ụwa eji ike eme ụwa eji ike emeli agha mba eji ike eje agha mba gịnị ka eji eje agha gịnị ka eji eme ụwa gịnị ka eji emeli agha amamife uche nke zuru oke nke ga-abụ na anyụkọta anya bụ nwa amịlị ọnụ ọgbọ ọfụfụ o nwere ofu ife nwa bekee na-eme ofu onye na-eme o nwere ofu ife nwa bekee na-eme ofu onye na-eme ebe sokwa gị nọdụ ọsị abụọ na ị na-alụ na polisi wit nwa bekee ọsị anya abụọ na ị na-akụzi nkụzi na yunivasiti wit nwa bekee ọsị anya abụọ na ị na-akụzi nkụzi na ọsị anya bụ na ị na-akụzi nkụzi na nọzri skuul wit nwa bekee ọsị anya bụ na ị na-alụ na lokal gọọmenti wit nwa bekee ị ga-achọpụta na onwere ife nwa bekee ji bụ so ofu onye ka ọ na-eme ọ ga-akpọtalili akpịsị mmadụ isii ọ ga-akpọtalili n'opekasị mmadụ isii ewebata uche onye atụta alụ nke onye atụta alụ nke onye atụta alụ nke onye atụta alụ nke ewee wepụta nke ka nwa wee welie gaba collective consciousness mana tupu fa na-akpọta mmadụ isii n'ụwa akụzigolufe ifefa kwesịrị ịmanụ atụgofe anya emeghegofe anya fa aghọtago ife mmụọ bụ onye akpata eji kpọta ndị a si maka gịnị na ndị a bụ ndị ama na fa ama ife nwa Igbo ọbụla kwesịrị ije lụọ agwa nwa Igbo ọbụla kwesịrị ije lụọ agwa ife anyị na-agbaghalị na-achọ n'uke enu ọ dịrọ n'uke anyị ụmụnne m ọ dị na-akpata ụkwụ mụ na gị ya bụ na anyị na-achọ mmadụ teghete onye Igbo anyị nọ n'ọnwa 5 obele oge abalị izu na-abịa na ya abanye n'ọnwa Ahajiọkụ ọ bụla onye nke 6 nwa Igbo na-ege m ntị ị nwetago onye 5 na-arụ gị kịta maka na ụgbọ anyị na-aga ụgbọ anyị a na-efe efe izugo mmadụ 5 kịta na-arụ gị ka ị ka nọ n'onye nke 3 onye nke 3 pụsi n'ikenga ị ka nọ n'ikenga maka anyị emuvugokwa shapụ anyị nọkwa n'5 4 days kịta ya bịanye onye nke 6 so maka na Igbo bụ a na-ekwu ekwu a na-eme eme ejiri ike eme a na-ekwu ekwu a na-eme eme mana ejiri ike eme ya bụ ị ga na-enwe nghọta kịta ikwesị ịnọ n'onye nke 5 ya bụ gịnị na ikwesị ịghọta ife ndị anyị na-akọ kedu ebe Igbo si bịa kedu nweke Igbo na chi ikwesị ịghọta nweke Igbo na chi ikwesị ịghọta ya ikwesị na kịta na ịghọtago Igbo na chi na ịghọtago etu gị nwa bụ mmadụ na chi si wee nwee nwekọ na ịghọtago ebe isi bịa
ikwesị na kịta na itetago na ya bụ ụla ịnọọzụ n'ụla nke ada agbagojuzi ya anya. ikwesị ịma na kịta na ịghọtago na oke na nwunye ka ịbụ. ikwesị ịghọta na ụwa Igbo bụ ụwa ebe ife zukọrọ, ebe ife niile nọ n'udo. oke na nwunye nya ịbụrụ nwoke na-eti nwaanyị ife kwụsị, ịbụrụ nwaanyị na-eti dị ife kwụsị. ife ndị a niile bụ nsọ na alụ. ikwesị ịkwụsị akịta maka na oge ka ị na-eme onwe gị ka ị na-aghasa. ikwesị ịkwụsị akịta. ikwesị ịghọta gị n'ebe ibonibọ kwụlụ na onwero ka gị bụ mmadụ nọ. onwere ulu ịba dịka mmadụ ma ọ bụ na ịgbadoro ụkwụ n'ala Igbo. ana Igbo bụ gị nwa ọta aka, gị nwa bụ ana Igbo nsọ. onwero ife dị iche na gị nwa na ana Igbo. onwero ife dị iche na gị nwa na ana Igbo. site na gị ka ana Igbo jide, site na ana Igbo ka gị nwa jide. nya bụ ibonibọ. ikwesị ịghọta gị kịta. ikwesị ịghọta na ife niile ya na-aghọta na o nwere ike gị na ya isi ike so okike ụwa gị wee bata, ike so chi gị bata. a na-akpọ ike nga ya na chi na-alụrụ gị ọlụ. ikwesị ịghọta gị kịta. mmadụ nke ịtọ, onye a bụ gị nke ịtọ. ikwesị ịghọta gị den. ikwesị ịghọtago na nghọta nke ịtọ ga-enyeli ya ike iwee bụrụ onye nọnụ. a na-asị na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. ịgwụ taa Igbo ebego. ịgwụ tata Igbo ebego. ọ gị bụ na Igbo dị. Igbo bụ na gị nwa dị. ya bụ gị nwa onye nke ịnọ. etu isi wee bido na Eke na Oye na Afọ na Nkwọ na ide ekwu eso ose n'okwu ọnụ na ịghọta gị ife ọ bụ n'ime gị nwa, na ịghọtago na ọ gị nwa ka ọ dị ịlụ idebe ọdịnala Igbo ntọnala Igbo. anyị wee si ewe banye onye nke ise, agwụ. ifenya na Igbo si etu adị esesa agbasa mana onwego onye sesala anyị. onwego onye sepụlụ agwụ n'ala Igbo. onwego onye sepụlụ agwụ n'ala Igbo. ya bụ na Igbo ama ndị dịka echi. Igbo adịrọ. ụmụnne m ka anyị kwuo eziokwu, Igbo adịrọ dịka echi. ụmụ Igbo niile amụfa na mba ekponatacha ụmụ niile ụmụnne m mụọ na mba ma ụmụ nwoke m ụmụ nwaanyị na mụọ na mba. ife anyị ga-enweta n'ala Igbo bụ Rainbow Nation. Igbo agbago dịka ụkpaka. ụmụ Igbo na mba dị iche iche. ụmụaka fa mụrụ bụ ọkala fa bụrụ Igbo zuru oke. fada asụ Igbo. ndị Igbo mụrụ amụ nọ n'ala Igbo agbagogba aka ụkpaka. fada asụ Igbo. fa mara asụsụ Igbo. fa mara asụ fa mara ede. fa bụrụ ndị Igbo. anya fa niile dị ka fa dịka onye ọbụla bụ ka ọ dịka ka ọ dịdụ ka onye. kedu ka Igbo ga-esi dị ka echi na echi ada agwụ agwụ? Igbo agwụgo. ma ọ bụ na anyị atụgharịrị ụgbọ anyị na-anya kịta mee nya sharp U-turn. ọ bụrụ na ụgbọ a na anyị atụgharịrị kịta mee nya sharp U-turn, jụọ onwe anyị ajụjụ, ụmụ one nọ na be gị kịta, ụmụ one nọ na be m kịta mmụpụtalụ bụ fanwa bụ echi Igbo mana fada asụ asụsụ Igbo. famado ebe ahụ ụfa. ụfọdụ eje belu vileji ebe ahụ ụfa. ụfọdụ amụrụ ebe fasi bịa. iti ife moto kịta asị fa na bafa ya na nwụrụ. mana anyị sị ka akwụala ụmụaka niile amụta na mba ụgwọ wee kpọnata fa n'ala Igbo, ma ndị amụ na Naijiria nwa o, Lagos o, Enugu o, Kaduna o, Sokoto o, fada asụ Igbo. anyị bụ n'afa ncha n'ala Igbo. fa niile bụ gbado fọrịna n'ala Igbo. kedu etu Igbo ga-esi dị ka echi? onye a bụ ntọala. onye a bụ ntọala Igbo. ntọala Igbo kedu ebe ọ tọzi kịta? kedu elili ma ngwugwu?
kedu ngwugwu m elili ya bụ na akịta anyị nọ na mmadụ nke ise anyị ga-eje wele mkpịsị edemede wele akwụkwọ baa n'anyasị a detue ife bụ onye Igbo detue list jụọ onwe anyị ajụjụ n'ime ife niile a ndelụ kedu nke m nwa so wee mee ka ọ wee dị mma n'ala Igbo kedu nke m tilu kedu ka m si wee tinye na Igbo ga-adị echi na Igbo ga-adị dịka echi ọnụ ụmụaka m ka ọ ga-esi dị ka ọ na mụnwa ka ọ ga-esi dị kedu mkpụrụ nkụnyego n'ala Igbo kịta na-etonu ka ọ bụ na m akụnyero chaa maka ndị na-aghọtara ife m na-ekwu mkpụrụ contribution kedu my own personal contribution n'ala Igbo kedu ife m kụnyego n'ala Igbo ewezuga na m lụrụ ụlọ kedu ife mmepụtalụ Igbo ga-eji wee dị mma Igbo ga-eji dị dịka echi na echi ada agwụ maka na ọ bụrụ na 60% of us anọlụ na mba nwa ụmụaka na-ada asụ Igbo fabụrụ Igbo kedu ndị bụ ndị Igbo afọ ndị nọ n'ụlọ mụọ ụmụaka na Asaba ụmụ fada asụ Igbo ya bụ ka anyị maka ife bụ Igbo bụ a na-ekwu ekwu a na-eme eme ime agwụ ka anyị kọzie maka ime agwụ ka anyị wee bee emume agwụ oge m na-eto eto n'ala Igbo a na-eme agwụ eme etu m si ekwu Igbo abụrụ ife a na-akọ Igbo abụrụ ife a na-edesi etinye na shelf mgbe o ji dị onye mkpọ o wee tagụa Igbo abụrụ Baịbụl a na-recite so iju akịta mmadụ ajụjụ okwu oteli ọbụ dị na Baịbụl ọ na-recite that is recitation iju anya Psalm 51 o recite alenya that is ọgụ alenya that is recitation ya bụ pala ife be na isi mana ọ bara n'obi ọ bara n'afọ ọ gbanwere agwa Igbo bụ ife a na-eme eme a na-eme eme ọ na-agbanwe agwa ime agwụ a na-eme agwụ eme a na-eme agwụ eme ịta atụ bụ emume a na-eme kwa arọ ọbụla ọnya ka ndị Igbo na-asị kwa arọ ndị na-asụ bekee asị na oyiele ma ndị na-eme nke akwa arọ bụ ndị saịdị Igbo ndị ọha mmọnwụ maka na Igbo nwere ngalaba na-abụ o nwelu ndị a na-akpọ ọha mmadụ which is ndị a na-akpọ odu ya odu magana yes odu society odu ndị ngalaba Igbo a na-akpọ odu na-eme emume a ofu mme na-arọ na-abụ ndị odu bụ ndị eji ọha mmadụ malụ o nwekwanụ ndị Igbo staịdị ngalaba Igbo a na-akpọ ọha mmanwụ bụ ndị na-eme emume a na-ekwu a na-eme arọ ọbụla bụ ndị ọha mmanwụ fa na-eme emume a ịta atụ arọ ọbụla emume a bụ emume ndị dibịa na-eme kwa arọ gịnị ka dibịa ji emele emume a kwa arọ maka na iji kwuo eziokwu na mbụ adakwụ ejiri ego akwụ dibịa ụgwọ ife na-enye dibịa bụ na ọ bụ na mmadụ ji efu dibịa ekwusie dibịa alụsi ọlụ ọ ga-alụ onye jele ọlụ ya eweta ife ya ejila ọlụ anyway mana ọma nkwụzi dibịa ụgwọ ọlụ mana arọ ọbụla dibịa ga-eme emume a na-akpọ ịta atụ anyị na-asị anụ m ata atụ ụtụtụ anụ m ata atụ ịta atụ maka gịnị na anyị ma na agwụ bụ ọnụ atụ
ya bụ atụtụa ọbụlụ ife okwu n'ọnụ ga-emezu. N'ime mgbọsị dibịa na-eme mgbọsị a na-eme ịta atụ a na be anyị na-eme emume, a na-emekwa emume a ndị dibịa na-eme nke fọma na obodo niile na-eso eme. Anyị na-akpọ ya ime agwụ. Mgbe a na-eme emume a, mmụọ na-apụkalị, mmụọ ga na-apụ bụ mmụọ bụnyanwa bụ simulacron. Ife niile Igbo na-eme na mmọnwụ bụ akụkọ okike ụwa ka fa na-akọ. Akụkọ okike ụwa nya Igbo si na ọ na-eti ijele, ife ọ na-agwa ya bụ okike ụwa. Unu bụ ụmụ nwoke ma nke achọrọ m ịkọwa abalị unu ife unu mana ọ bụ ụwa mmụọ na ụwa mmadụ. Ọkala ijele dị n'elu bụ mmadụ, ọkala ijele dị n'anị bụ mmụọ, anị mmụọ. Ịta atụ, emume dibịa, agwụ, ife dibịa nwelụba ife bụ agwụ na emume mmụọ agwụ bụ ụlaga na oji ọnụ. Ya bụ na mgbọsị a na-eme emume a, oji ọnụ ga na-agba, ụlaga ga na-agba. Mgbe mpempe onwero mmụọ tọkalịlụnụ ka ụlaga. Enwere m ike ịgụlụ n'ọtụtụ egwu ụlaga niile. Ụlaga be anyị gụlụ egwu sị kedụzi egwu a nlaki ụlaga orikanụ. Egwu ụlaga be anyị gụlụ erika mana onwe nke ọgwụ kalịsị nlaki kalịsị maka na ụlaga be anyị kọlọ gwalụ ụlaga be anyị na-agụ ncha. Ka anyị rapụgodo igwu egwu ụlaga be anyị na-agụ ncha mana o nwere ife ụlaga na-ada akụva. Ọ bụrụkwa mụ ya so na mgbọsị a na-eme emume a, mgbọsị afọ ka ndị niile dibịa lụrụ ọrụ na-arọ na-abịa inye onyinye dị iche iche. Ụfọdụ ga-eji ewu bịa etu o si masị fa n'obi, ụfọdụ ga-eji ewu, ụfọdụ ga-eji ọkụkọ, ụfọdụ ga-eji mmanya, ụfọdụ ga-eji akwa, ụfọdụ ga-eji efi, ụfọdụ ga-eji ji, ụfọdụ ga-eji ede, ụfọdụ ga-eji ife dị iche iche. Etu o si wee mmasị ndị aka fa ga-esi wee butelu dibịa onyinye fa. Maka gịnị na mgbe na dibịa ada na ego dibịa ije na be dibịa ịlụ ọlụ ị ga-eweta ife a ga-eji lụlụ gị ole niwe mana ịma nkwụ dibịa ụgwọ. Mana ọ bụrụ na a na-akwụ dibịa ụgwọ, ife a na-eji akwụ dibịa ụgwọ bụ ife dị ka ụmụ ife dịsị ka ji. Dibịa ga-asị gị na ị ga-eweta ji agwụ, ife dị ka mbaji nọ na mbaji ite naanị, ma ọ bụ ede agwụ, ị ga-eweta ede agwụ, ị ga-eweta ọgọdọ ya bụ akwa, ị ga-ejikwanụ ị ga-eweta nwu mmanya, ị ga-eweta ọkụ ọkpa, ị ga-eweta mkpụrụ ọjị nọ maọbụ asatọ, ị ga-eweta ọ bụ na ị nwere ife ndị a nke ọbụla ị na-enwero, ị ga-eweta azịza akịlịka etu esi anụ nwaanyị maka ejiri ego anụ nwaanyị n'ala Igbo. Azịza akịlịka ka a na-agbaji. Gị na dibịa maka na enwele ego emerọ na dibịa ama n'ụlọ mmadụ ọlụ. Ichelozie azịza akịlịka ife dị ka ịtọ ma ịnọ itinye nwa dibịa maka gịnị ọ na-akọwa na ejiro m ọjị na-abịa mana azịza akịlịka na ezikọ na mma na ọjị nọ ka m kwesịrị iji bịa. Dibịa alụba ọlụ na-arọ ịbịa weta emume ife niile dị iche iche. Mgbe ebido onyebe dibịa ego, mgbe a na-eyuze ego mkpirikpi, a na-enye dibịa ife dị ka 3 pence. Mana kịta ọ bụrụ na n'ime oge onye na-ejikwara onye bụ ego ga-ewetakwa azịza, ọ ga-ewetakwa mkpirikpi azịza. Dibịa ma lụọla ya ife ọbịa maka gịnị? Dibịa chukwu agwụ dibịa, chukwu agwụ dibịa. Agwụ ka chukwu ji alụ ọlụ, dibịa ka agwụ ji alụ ọlụ. Nya na ọlụ ya na-aga, enwele ego ama mme na ọlụ ama ndị mana ama na-alụ ọlụ maka na dibịa agwụ bịa ka o mee ka ọ dị mma maka na uche chukwu bụ ikepụta ụwa.
ọ bụrụ chukwu ndị ụka ya bụ iwe wee nye ogbuo ife niile bidokwa n'isi mba. Chukwu nke a bụ chukwu chọọ ka okike na-aga, igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Ya bụ na dibịa ga-alụ ọlụ a emesizia mgbe ọ ga-ata atụ. Ọ bụgodu na ikwu gị agwọ bụ na ịkwụrụ ya agwọ, ịma na dibịa na-ata atụ, iwetakwali onyinye dị iche iche dịkwa the same thing kwa ewu, ji, ọkụkọ, ife dị iche iche eji enye dibịa ekene. Ọnwụ ife ndị a ka ndị ụlọ ụka zuzulu kpọọ onye imebaza ọnya ka ezulu bụ ndị ọcha. Omenani mụ na gị niile ka a nakwala etinye n'ụka ka e wee dị sho na ego afọ ada abala anyị ụlọ. Ofu assignment, ofu ife m chọọ ọlụ m chọọ kwuo anyị lụọ n'anyasị tata ma anyị ga-echa okwu a bụ tupu mmadụ anaba. Achọrọ m ka ị depụta afa gị nwa na nwunye gị na ụmụ n'inwe n'ụlọ, den ichekwa maka ụmụnne gị ndị ọzọ na ụmụnna fa na nwunye fa na ụmụ onefa nwee n'ụlọ. Iwee chee ngwọsị ụka ọbụla ego one a na-atụnye n'ụlọ ụka. Ọ bụrụ na mụ na di m na ụmụaka ịtọ anyị dị 5 eje ụka n'opekazi, anyị ewee ti 4,000 5,000 na efele anyị nyere mgbọsị ụka. Sọsọ mụ na ezinụlọ m 5,000 na efele mgbọsị ụka. Multiply that 5,000 by 4 izu ụka ịnọ anyị jere ụka, it is 20,000 naira ya. Multiply that 20,000 naira by 52. No, multiply by 12 because I am multiplying here by 4 already. So 12 times 20, 12 times 2 is 200 and what? 240,000 naira. Where? 240,000 naira multiply by 5 years. That is just mụnwa na di m na ụmụaka ịtọ in 5 years. So multiply 250,000 by 5. You get 1 million, right? That's one family in 5 years. Ọ bụ na nne m na anyị dị ụmụnne 5. Anyị niile na-akwụ the same amount. What are we given at the end of every 5 years? We are given 5 million. Multiply it by number of sọsọ ụmụnna gị. Sọsọ ụmụnna gị. Asị na sọsọ mmadụ dị ka dị na ụmụnna gị. Multiply that by 10. Then multiply by the village numbers and ndị Igbo niile. So, ka ịfụ whatever anyị na-enye, anyị tie no the insignificant. You can see how quickly it compounds. Ego niile abịa ego anyị na-etinye n'ana mba ọzọ. O nwere ofu ife ọ na-emeli Igbo. Onyere Igbo ọkụ, onyere Igbo mmiri. Ọkwụrụ ụgwọ akwụkwọ, ọlụrụ ụlọ ọgwụ. No, zero zilch investment, zero zilch improvement. Yesterday, I watched a Nigerian ball, right? Maka mgbe anyị na-ekwu last week. Maka ndị mmadụ che na onwere etu ọzọ esi agba afa. Last week nke aga ka anyị na-ekwu. Maka ndị ga-abụ achụ ịgba ball, fana kick ball into their own goal post. Because of lack of defense. Agwu is defense. Arrow is defense. Ikenga is defense. Igbo has no defense. If family in Nigeria Nigeria and Croatia yesterday. Croatia melo Nigeria bele. Because I know nene that match. Anọ m nene that match tupu nwanne m nwoke abata mkpọ ọnya aiko samsia ọkwa ifu ndị Nigeria fa na-agba bọọlụ aka ga-asị na onwelu ndị kwụ ụfụ ụgwọ ka fa luze.
fada aware ka gasị na fa bịa idefend onwe fa. That's typical of ife ndị Nigeria na-eme, mana onye a bụ ife na-eme Igbo. Anyị nwere defense. Match ndị Nigeria gba with Croatia, there was no defense. There was no goalkeeper. So Ogbamgali self na Croatia bụ a useless football team. Useless. Maka fa kwesị irunye 20 balls into that Nigerian post. So anọ m ebe a na-asụ ọkpọ n'aja. Na-asị nwanne m nọkwa ma na ọ bụ na mmenye that goal. Maka amụrụ m ebele ka Croatia na bezelufa. That's what is happening to ndị Igbo. No defense. No goalkeeper. So, ka ebe a na-aga. Mmadụ ama nrapụ efe ọ bụ bụla efe ọzọ. It is simply working against logic. Mmadụ na-ajụ kedu ife bụ na ala na-apụ mmadụ. Eche nọ na mmadụ gba ọtọ. Enwelu different varieties of mental health issue. Ndị Igbo na-apụ ala. Ma mụ nwa ma gị nwa anyị ncha niile o. Because ife niile anyị na-eme bụ na anyị na-agba against our own. Nwa Igbo ya anụ onye Philippine, nụ onye South Africa, nụ onye Gambia, onwere ife anyị na-ada anụ. Onwere ife anyị na-ada anụ, onwere ife anyị na-asọ nsọ. Oke, ị na-anụzinụ fanụ. Kabazia na-arụnye na ụmụaka emupụta asụsụ nụ. Ọkwa ndị nke unu nyelu gị asụsụ. You gave them nothing. You gave them nothing. Nwere ofu mkpụrụ ife onye Igbo nyelu. Selfish. Why? Maka na agwụ anọrọ. Amamife adịrọ. Ife adịrọ na ndụ anyị. Ife adịrọ na ndụ anyị. Anyị si na ndị mbụ na ndị Igbo bụ ndị bi n'ọchịchị asị. Ndị a bụ ndị ji ife. Ndị a bụ ndị ụmụ ife. Anyị nwa bụ ndị nọ n'ọchịchị. Rapụsịa na ọkụ a na-acha. Ife a bụrụ ife o. Ife a bụ fake. Ife a bụ akpụlakpụ. Ife dị n'ime. Ife na-eme mmadụ omepụta ife. Ọ bụ na asụsụ anyị nkịtị na anyị enyenwuru ụmụaka anyị. How dare us? Ndị a na-asị na ndị nna fa melụ gịnị? Asụsụ even kịta ụmụ Igbo na-agbazi ụmụ Igbo ibefa ka fa na-agba atụlụ. O nwe ofu nwanne anyị nọ na Facebook na-akọgheli. Nwoke Igbo na-cheze nọ ya na-agba nwanne ya nwaanyị Igbo ka atụlụ. Selfishness. Amala ife ebe ọya, amala ọnwa ebe ozu. Ụmụ Igbo anyị aghọọ n'ozu. Ụmụ Igbo ebele ụmụ Igbo na-emenụ m. Ụmụ Igbo ebele ụmụ Igbo na-emenụ m. Ụmụ Igbo anyị aghọọ n'ozu. Onye ga-anọchi echi? Onye ga-eji ọjị n'aka? Onye ga-asị nna anyị fata ọjị? Onye ga-asị ka ọ dịla anyị mma n'eke, ka ọ dịla anyị mma n'oye, ka ọ dịla anyị mma n'afọ, ka ọ dịla anyị mma na nkwụ? Onye ga-ekwu etu a? Anyị bụ ndị na-agba ọsọ rile eji ya bụ osisi gbasịa, kama anyị ga-enye ya onye na-eso ya n'azụ amụnya n'ọfịa. Anyị nọ na relay. Anyị nọ na stadium. Anyị bịala ịgba ọsọ. Anyị nọ na team. Together everyone achieves more. Together everyone achieves more. Anyị nọ na team. Anyị bụ ofu otu wee bịa. Ekwesị m na nwere onye bụ batụrụ mgbasịa gị nwa na-eche m n'azụ. Mpụta enye ngịnye ịgbabakwa ịgbacha enye onye ọzọ. Ọkwa nọ n'aka anyị ka nya bụ ife na wee tibe ụmụnne m. Ọkwa alụ ka ọ bụ. Ọkwa nnukwu alụ ka ọ bụ ụmụ Igbo. Ọkwa nnukwu alụ ka ọ bụ nọ on our own watch. Ka Igbo ji wee end ahụ.
ọkwa nnukwu alụ ka ọ bụ na ndị anyị nwa ji rile kịta, anyị nwa ji that rile baton kịta, onwe anyị enyefere ya enyefe. ụmụ Igbo anyị bụkwalu generation alụ, ọ ga-eme n'anya nke anyị a ga-ekwe ka o mee. onwekwa ofu ife anyị na-enye o, onwekwa ofu ife anyị na-enyefe, onwekwa ofu ife anyị na-enyefe. nke kasị nke sọsọ asụsụ nkịtị adịghị ego. iteta ụla gịnị anọ, ị na-anyụ nwamịrị gịnị anọ, ị na-eli nri gịnị anọ. mana nwa Igbo gbara ajọ na onye nyekwu ọdụ nwa ọmụrụ amụ. ọ bụ na ewu rapụ ịgwa nwa ya ka esi ebe ka esi ka o esibula ewu. ọkụkọ chi ụmụ ife izizi ọ na-ebu ụzọ agwa ụmụ a bụ choi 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 choi. onye anụ ọfịa na-enyefe kwono, anụ ọfịa bi n'ọfịa na-enyefe kwono. anyị ewelufa wee na-achụ aja. anụ ọfịa kwesịrị iji anyị chụ aja. anụ bi n'ọfịa kwesịrị iji anyị nwa chụ aja. anyị bụ ndị alụ, ndị Igbo. anyị bụ ndị alụ, anyị lụrụ alụ. jekwa lụọ agwụ ka ịmala ife. nwa Igbo na tanụ ka anyị lụọ na agwụ anyị ka anyị mala ife. bịanụ ka anyị lụọ na agwụ anyị ka anyị mala ife, ka anyị si n'ebe asị nwanne m na ebe nke ọzọ si nne ya bụ reverend. nju anya kedu ndị ebe nweta reverend nwa ọ sị nnọọ ndị obodo a. ọ na-anyalụ m isi na moto m, aka m akpọlie isi mgbọsị a na aka m mana ebelie eme maka aka m emeghe ụzọ kwapụ na moto m. anụ ọfịa nọ n'ime moto m, n'iru moto m na-agwa m nọ ndị obodo a, nọ ndị obodo a melia reverend. wee sị emeli reverend ka ị na-reverend onye, emeli reverend ka ị na-reverend onye. kedu mmadụ one ka igotanugo kaadị nkịtị £1? o nwere kaadị a na-ele £1 na London. kpọọ n'ụlọ si nna aka eke unu dị. ụmụaka niile amụ na ụmụnna anyị na ngwulube nna anyị, ịbụ ada amụ ụmụaka na ngwulube nna anyị. ịmala afafa, ịmala afafa. obodo Eliza anyị reverend. o nwere nke anyị na ya ji ete azụ 2 days gara aga. ọ na-akọ ka onye mgbọtụwala isi. akpọkwa mmiri na agwakwa ọnya n'ofugo na ngwọta ya aya anatazi. ọsụ anya dị 120 years adọnkia. ndị aba alụmeli Igbo ife na-abụ ka nwa Igbo ga-abụ. ọ bụrụ na nwa Igbo abụrụ mmadụ, ya bụ mmandụ. nwa Igbo abụrụ alụmeli Igbo. ọ bụrụ na nwa Igbo abụrụ nwa ndụ, nwa Igbo abụrụ alụmeli Igbo. egwu ya ekwe nkwu na n'ala Igbo kịta anyị nwere 98.5% alụmeli Igbo. anyị na-achọ ka anyị dịka anyị bụ ọkwa ụmụ nwoke South Africa na-ekwu okwu o use the best language, fake imitation, poor imitation. ọ bụrụ imitation ndị abasef na aba mechaa imitation ọ bụrụ kpọkpọ. no imitation China. emume ịta atụ, mgbosi dibịa na-eme emume ịta atụ. mgbosi a ka ọ ga-eme anwansi dị iche iche. anwansi niile abụ okwu ọnụ ka ọ ga-eji mie. ya bụ na ọ si ewu daa nwụrụ kịta ewu ada nwụrụ. dibịa na-eme emume niile a. dibịa ga na-eme ife dị na aka ewee fụ ife o wee ike imenụ. ofu ife ka dibịa ma na-eme mgbosi afọ. ọma nnọkọta were ọnụ akwụọ ajọ okwu ma ọkpọ mmadụ ihe maka ife ọbụla dibịa ga-ekwu ga-adị ile. anọ nwero nke ọ ga-abụ omesịa ka emeghalịa. nya dibịa nwee ike isi kịta mma kolu n'enu, mma ekolu n'enu.
o ji ụwa asụnye naanị, o ji esi ebe dị iche iche ụwa asụnye naanị. Ọnya bụ emume ịta atụ. Mgbọsị afọ ka dibịa ga-adịkwa nkwụcha n'ife ọ na-ekwu n'ọnụ, maka ndị Igbo si na ọnụ bụ ụzọ elugobe Chukwu. Ọnụ bụ ụzọ elugobe Chukwu. Ịgba atụ ụmụ dibịa, emume a na-abụkarị n'oge mgbe a na-eme ife dịka onwe ike ịdaba. Ịgba atụ ya na-adabakarị n'ọnwa ajanị he n'ime ọnwa ajanị, which is November, between November and December. Then mgbe ụfọdụ nkwa nke a na-emekwa ọnwa atụ dibịa a na-eme na ọnwa Ifeke maọbụ na ọnwa Ikenga, ya ọnwa Ifeke which is ọnwa Ikenga na ọnwa anọ. So oge dị etu a na-ama ife dị etu a, ụmụ dibịa na-agba n'egbe enu na n'iru anyanwụ. Ife Abuja osi emume dibịa na-eme, mana nke mma anyị nwa na-eme afụnụrọ m ebe emesi ndị a ịdị na-agba atụ, ịdị na-agba ụta n'iru anyanwụ. Ife nwa ma mgbe mpelu mpe bụ na a na-eme agwụ. Anyị na-eme agwụ, mmụọ na-apụ, ụlaga na-apụtakwanụ, gụọ egwu dị iche iche. Ya bụ ụmụnne m, anyị ga na-ekwu maka gịnị ọnụ na-ekwuli Igbo. Onwere ife ọzọ anyị bịa ikwu na onwero ndị abịa ịgbalụ osialị. Onwe ndị bịa ịgbalụ Jehova osialị. Onwe ndị bịa ịgbalụ Jehova osialị. Nwanne nwoke bụ Reverend Dimiti 3 days ago, so ọ sị na ya ajego Jerusalem fụsi ebe na Jizọs mfefe n'isisi ya na nọkwa asị o. Ọbụkwa eziokwu, ife a bụ ife akpụrụ akpụ. Nwa bekee kwadola esi asị kpụa ife niile akpụa. Onye kpatara na echiri nọkịta ọkọba na nwe ijele. Ọ sị gị bịa na museum ya n'ebe a mbi, ebe a na-akpọ Honeyman Museum. Ijele na-agbakwa arọ wele ọda agba na ijele nwụla nwere emegharị. Ma ndị mmadụ na-esi ụwa dị iche iche abịa ekilie kwụọ ụgwọ. Ya bụ na ife ọbụla nwa bekee kọpịlụ, ọlụa ife oye ji wee sọpọtụ ụwa n'agha. Adịrọ m ekwuo maka na mkpọ nwa bekee asị, anụ m ekwuo maka na ife mele eme. Eziokwu bụ eziokwu, adekpu afọ ime aka amaka eme, afọ ime dị ebe ọ dị. Ya bụ na anyị nwa ka ọ dịla ụmụnne m. Prince Harry anụgo nwaanyị ọkwa ya. Onwe ndị si he na Prince Harry na ọ bụ ka ezigbo mmadụ nke ọsịfa na-asị. Onye a bụ onye kweta n'ife a na-eme kpọmkwem. So ofu onye bụ ezigbo mmadụ na anya bụ royal family bụ nwoke nke kwesịrị ịbụ king, wee fall in love with onye America, wee abdicate a throne, wee gbapụja America maka na ọ bata ebe a na fa egbu tupu nwanne ya nwaanyị Elizabeth at the age of 21 take is over. Ọ bụrụ onye kwesịrị ịbụ queen. Onye a bụ na mmadụ etu a ka mmadụ ga-eji prove lum na ọ kpọrọ asị alụ na ajọ ife ndị befa na-eme. Gịnị ka m ji lụtụ aka? Mba ọbụla na-aga ka ọ dịlụfa mma. Mba ọbụla kute mmiri n'iko ferui n'ite nkefa, fakute mmiri n'iko ferui n'ite nkefa, fakute mmiri n'iko ferui n'ite nkefa. Mana anyị bụ Igbo bụ anyị kute mmiri n'iko anyị eje erui na nke onye ọzọ. Ite nke anyị adịchako. Ọ bụ na-alụ agwụ na a na-eme ife a na-akpọ ọdụghalụ ikwe ọsụanị. Ọdụghalụ ikwe ọsụanị. Kedụzi ife nwa bekee ji anyị nwa bụ mmadụ wee mee? Kedu ife nwa bekee ji anyị nwa? Maka na omega anyị na anyị dịzi ka anya bụ ọdụ. Anyị adịghịzi asụ n'ikwe nke anyị na-asụzi naanị. Ya bụ na eziokwu na anyị abụrụ ndị Igbo. N'ezie anyị abụrụ ndị Igbo. Anyị bụ okpokolo na-ekpokoghalị. Ọ bụrụ maka na mmadụ nyere onwe ya taịtụlụ onye Igbo bụ na ọ bụ onye Igbo. Ma ya aghọtara ife o ji bụrụ onye Igbo.
mụ ya amarọ ife o ji bụrụ onye Igbo, mụ ya asụla asụsụ ya ife o ji bụrụ onye Igbo, mụ ya aghọtara nwekọnya n'okike, mụ ya amụtala ụmụaka hand over. ụmụnne m daalụnụ. ife m ji ekwula etu a bụ na unu ma nọọ unu nwa na ga-abịa emesizi unu ewelu wee jee nye ndị ife ndị a niile a na-ekwu gbasara ekene ọmanụ. a sị m ya dịkwala unu mma, ya dịkwala unu mma na eke, ya dịkwala unu mma na oyi, ya dịkwala unu mma na afọ, ya dịkwala unu mma na nkwụ. ofu nwanne m nwoke mụ na ya na-akpa nkata n'izu agwa m sị na ọnwa agwụ a na ụmụaka ana m ayọkwa ahụ, ejikwa m n'aka na ọnwa agwụ a dịkwala anyị niile mma, na ọnwa agwụ a dịkwala mụ na unu mma. anyị gafe aba n'ọnwa ahaji ọkụ, ụgbọ anyị a na-aga, ụgbọ anyị a na-aga, ụgbọ anyị a na-aga, ụgbọ anyị a na-aga ebe o bu anyị aga bụ n'ala Igbo, na mmụọ na mmadụ. maka na mmadụ ama nrapụ ife ọbụbụla ife ọzọ. ozi niile a na-ezi ebe a bụ ozi ga-enye nwa Igbo ike o ji bụla Igbo, ozi ga-eme ka olijuo afọ. ọ bụrụ ozi agụụ, ọ bụrụ ụgha ndị ụka, ọ bụrụ weta 5,000 ka m wee nye holy water, ọ bụrụ jee sow seed, ọ bụrụ jee kwụọ tait adịrị ya, seed adịrị ya, holy water adịrị ya, special prayer adịrị ya, none of those ụgha ndị a niile adịrị ya. mana ụzọ m na-eweta ndị Igbo bụ ụzọ ga-eme ka nwa Igbo ofu kọbọdị ya na-akpa ka o nwee ike mụtakwa nwa dịka ya. ọ ga-abụ nne ọkụkọ na-eyi akwa na-amụ, nwa ya na-eyi na-amụ. maka na ọsọsọ Igbo ga-eme gị ife ịchọ ka ị bụrụ. akụ niile anyị na-efegharị achọ n'ụwa, ụzọ niile anyị chee na o mechiri emechi, ife o ji mechie ya bụ gịnị? anyị amara agwụ. mmadụ jee welu tap fichie tap, obulu bọket tii n'okpuru ya na-eche na mmiri ya na-agba ya na ya. ọ dị possible? ọ ya ekwe omume? ịbanye nnọọ ebe tap dị, ifichie nya, ibuluzie bọket dui n'okpuru ya, ị na-echezi ka ọ gbajue, iche anya taa ọ gbajuru, iche anya eche ọ gbajuru, iche anya ofe izu ọ gbajuru, iche anya ọnwa ọ gbajuru, iche anya arọ ọ gbajuru, ịkakwulu na-echie ala ọpụpụ. ebe a na-eje eteka, mana ebe a na-eje dị nso. nwanne m kunie eje ekpoghe tapa, kunie eje ekpoghe anya, highest 2 minutes bọket agbaju ebulie pụa. ife anyị na-achọ na uke enu adịrọ na uke anyị, ọ dị na apata ụkwụ, ọ dị na apata ụkwụ, ọ dị na apata ụkwụ. ndị nghọta ife anyị na-ekwu anafe sigolili sins na-eme ọgaranya na-aba. ụfọdụ n'ime fa dị ọda agwa mụ na ya okwu kịta sef. ụfọdụ n'ime fa mgbe afa gburu ozu fa elofue mụ na sef, maka fa ama na anyị bụ ndị atarị. fa na-ene anyị anya na mgbọsị ụka apụta igosi ọjị ekwu Jizọs fa were ọjị taa na-amụ anyị amụ. fejegowoli ike fa o, fejegowoli ike fa o. gbachi mụ na anyị nkịtị ka anyị na-asị isi. ụmụ nwaanyị ndị chọọ ka ụmụ fa nụchaa dị mụcha nwa, fejegoli ike fa ụmụ fa nụchaa dị o. ụmụ nwaanyị ndị maala ife ejegoli ike fa ụmụ fa na-eme ọfụma o. ụfọdụ ụmụ nwaanyị ndị atalị nọrụ n'ime ụlọ ụka na-amacha akwa ọnọkata ọtọghe leso, fecha anya ọmụekwa mgbe aka ya eme chakịrị obue nke o bu n'isi. adị ya nwaanyị anụ di, ụmụ nwaanyị anụ di fa amụ nwa, ụmụ nwoke na-ekologharị ọnọlụ na-speak in tongues. onye aghọle ka agba mmadụ dị ka alụlụ, ọ mmadụ na-akwụba mmadụ ibie. ọ bụ na ọ dị gị etu ọ dị m na ị nwere onye ga-akwụba anyị,
jee kwụba onwe jee kwụba onwe maka na ndị oyibo si na time waits for no man yet man continues to wait for woman. Time waits for no man but man must continue to wait for woman. So ọ ga-adị eche mmadụ ụmụnne m ebela ụmụnne m ebela anyị niile na-emekọtalụ m ọnụ ma mụnwa ma gị nwa ma anyị ncha na ife emela anyị alụ mela anyị mana anyị ga-akpụ nyaba alụ kwụsị nyaba alụ makwanụ onwe anyị mekwanụ na anyị ama nso na ndị na-eme nyaba alụ na-aga. Ọ kwụsịkwanụ ka ọra m n'ọnụ tata ụmụnne m ọ kwụsịkwanụ ka ọra m n'ọnụ ya bụ na ntọ anị ka anyị nọ n'ime ife tọọ na anị ekene ọmanụ daalụnụ ka anyị welụzie njebe wee mechie awanje njebe awanje njebe awanje njebata betukwu awanje nkụ aka n'ụzọ onye kụla aka n'ụzọ awanje aka tọkwu ya n'ụzọ awanje onye kwulokwu ọnụ awanje okwu tọkwu ya n'ọnụ awanje omeghelu m ụzọ awanje si mbata abata awanje mbata abata awanje obute mkpume awanje si m waa ka ịta awansi ya na wakpume awa awanje oweta ọjị awanje aiwabatasịa awanje onwe m ọkọkpa awasi m ọgba arọ natọ awanje m natọ ọkọkpa awanje ọgba arọ atọ awanje nwụta ọkọkpa ọsị mụ kedu ụmụ ya awanje jichebe nna m awanje ebo na-eme gịnị awanje bụ na amụ nwa awanje nwoke na m nwa awanje ọkọkpa na ihe akwa awanje akpasịa onye ọ dị n'anụ ụlọ ya awanje njebe awanje njebe awanje njebata bechukwu awanje njebata bechukwu awanje nkụ aka n'ụzọ si onye kụlaka n'ụzọ onye kụlaka n'ụzọ awanje akatọkwa ya n'ụzọ awanje onye kwulokwu ụnụ okwu tọkwa ya n'ọnụ awanje omeghelu m ụzọ awanje omeghelu m ụzọ awasi mụ bata awanje mbata abata awanje obute mkpume ọsị mụ waa ka ịta a na-awa mkpume awa oweta ọjị awanje awabatasịa awanje agaba aṅụsịa awanje onwe m ọkọkpa ọsị m ọgba arọ atọ awanje mụnwụnata ọkọkpa awanje ọgba arọ atọ awanje nwụnata ọkọkpa ọsị m kedu ụmụ ya awanje njichebe nna m awanje bụ na-eme gịnị awanje bụ na-amụ nwa awanje nwoke na m nwa awanje ọkọkpa na ya akwa anyị kpebe ekpesịa nye ọ dị n'anụ ụlọ ya awanje ọnwa agwụ ekene o ọnwa agwụ ekene o ọnwa agwụ ekene o agwụ ana